na-agba mbọ ha ịhụ na enwere usoro ime ihe nhatanha na njikọ aka n'ọrụ n'ime Anambra steeti site n'isonye n'iwu ehiwere otu ndị na-egwu akụchinyere akpọrọ Miners Association of Nigeria MAN guzoro ndị isi nke otu ahụ maka steeti a n'Awka. Kenechukwu Chukwudi ji akụkọ. Ya na oge mmemme ahụ onye bụ onye isi oche gburugburu na ngalaba ahụ bụ Maazị Dele Ayenleke kọwara na otu Miners Association of Nigeria bụ ndụ dị iche iche sonyere na ya nke na-esonyekwe na igwupụta onyinye dị iche iche eji wee gọzie obodo Nigeria ma kwukwa na otu ahụ na-agba mbọ ịhụ na ihe gbasara igwupụta onyinye enyere Nigeria bụ nke na-aga n'anya ya site na aka gọọmenti obodo nwere onyinye ahụ yana aka mmadụ niile. Onye bụ kọmishọna Anambra steeti na-ahụ maka mmana yanakwa onyinye dị iche iche bụ barista Anthony Ifeanya lụtụrụ aka na iguzobe ndị ga na-achị otu ahụ nke Anambra steeti bụ ihe ga-eweta ihe dị iche ịhụ na igwupụta onyinye dị iche iche bụ ihe ga na-aga ọfụma ma bụkwara nke a ga-eji wee chụọ ndị na-akpa mkpa dị iche iche n'ihe gbasara igwupụta onyinye ahụ. Onye ebugoro na ọkwa ọchịchị chairman nke ngalaba otu ahụ na Anambra bụ Sademian Onyekachi na okwu nnabata ya kenere gọọmenti Anambra steeti yanakwa ndị ọzọ dịka ha si agba mbọ iweta ihe dị iche na igwupụta onyinye dị iche iche eji chọọ Anambra steeti mma nke ga-enye aka ka obodo Anambra na-aga n'iru site na isonye n'iwu edebere n'ihe gbasara igwupụta onyinye ahụ ma kwekwe nkwa na otu ahụ ga na-agakwa n'iru dịka o si kwesị. Ndị ọzọ kwuru okwu na oge mmemme ahụ bụ ndị gụnyere onye bụ Federal Mines Officer nke Anambra steeti bụ Injinia Henry Bolarinwa, onye isi oche ụlọọrụ nchekwa National Security and Civil Defense Corps NSCDC bụ Maazị Maku Olatunde. Site na Awka, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.